Igbo ndị ọma na-ege ntị Gọọmenti TV unu lee anya ana m agwa ụlọ okwu na enwere nwanne anyị nwoke nke a na-akpọ Chief Benedict Nwangwo Onyejiekwe oriri nke abụọ na akpụ ugbo eze na Oji Local Government. Ọ bụ ya ka m na-agwa unu n'ụbọchị nke taa ọ na-abịa na nke nna anyị nke a na-akpọ Igwe Ibe Nwosu His Royal Majesty eze ndị Igbo One na Abuja. Ọnwa ụbọchị nke taa ka ọ na-abịa ka ekpuwe ya okpu n'ihi na oge akara aka anaghị eche nwa ngwụrọ. Unu n'anya unu ahụ na Igbo nwere mmadụ, unu ahụ ebelebe na-egbu ugbu a. Ọwụ onye a na-agwa unu ihe a ọ ya ka ị na-ahụ ya na oriakụ ya a na ha akwado ka ha na-abata n'ihi na ụka akara aka anaghị eri nwa ngwụrọ. Igbo bụ Igbo unu na-ahụ ebelebe na-egbu ugbu a. Aga m na-enye ụlọ ọbdeti ihe na-eme n'ụbọchị nke taa na nke onye eze nke a na-akpọ Igwe Ibe Nwosu His Royal Majesty eze ndị Igbo One na Abuja. Ọ bụ ya ka m na-agwa ụnụ na m ga na-enye ụnụ ọbdeti ihe na-eme n'ụbọchị echichi eze omenala Igbo n'ụbọchị nke taa. Udo dịrị ọnụ.